nwaanyị asị na unu metụta na papa hello, that's Igbo for you. That is love. They still remembers all those when ndị nke dịzi good na-eju ese ya ajụgide ese from generation to generation. Ịma na onye na gịnị ahụ nwanne ọ na ndị Igbo gagịda mma ya na-amụrị na-asịghị ka ozi onye ebe ọgwụ na onye ukpo gị nwe onye Abagana gị nwe onye Imo akọwalụ gị na onye ukpo na gị na gị nwawe onye Imo na gị na onye ukpo kwa gịnị ihe wefu n'anya. So na I can boldly state na ọ nwere ị na-adoubt n'Igbo fụwa n'anya. Pine Leaf Estate is an evidence n'Igbo ma gịnị onwe ife ọzọ na bụrụ na Pine Leaf Estate ọkwana ndị Igbo ka anyị na-elesi ala. So ndị Igbo, it was intentional. South and Southeast. Ndị Igbo bụ ndị na-eme gịnị na-patronize anyị. Ndị kiri niile anwa anyị na-eme ọlọ mmadụ ka eji aka ọlọ na ego anya na ka anyị ji abala mba ọ na anyị ji billions of naira gaa na ọ dị na ya all I get am before ka property mana ọ ya ga itinye ọpụtakwa ka maka ndị be anyị. Own a land, secure your future. Invest with Pine Leaf Estate and Properties Limited for your peace of mind. Ụmụnne anyị nọ mana all parts of Nigeria mana abroad ejiri anyị eme gịnị egwu fadị happy na onye Igbo na-emenya bụ ife and adị happy na ihe ndị Igbo ka ọ mee gịnị ka ọ bụ ha na-etinye ego na ya 20 plots he can testify. He's the chief marketing manager. Ọ ya testify the way esi patronize Pine Leaf Estate ihe dị na-abụ gịnị ndị Igbo